more particularly our delegates from across the country. Let me also join the National Vice President to congratulate our party for this great and wonderful event. But I want to say that the challenge to our party is how our party, the People's Democratic Party of Nigeria, will and shall deliver our expectations to Nigeria. Nigerians expect the PDP to return to power, to power to rebuild our nation. Nigerians expect our party, the PDP. Onye na-ekwu okwu ugbu a bụ Sinetọ Pius Anyim. Ọ na-agwa ndị delegates okwu nke ga-eme ka ha tụnyere ya ma họpụta ya dịka ị ga-anọchite anya otu pati PDP. Above all, I want to say that Nigerian generation is satisfaction. Is a country in satisfaction. Today, the process for that starts with this example. If we let the right leadership, then the country will be on the march to greatness once again. By the right of the Lord, if I find your word, if you support me, if you vote me in, I will lead myself to again and again our search for wisdom. I will be silent, I will give you confessions, and I will restore the dignity of our country among the community of Christians. Distinguished delegates, give me your Lord, what together will make Nigeria great again. I thank you and I thank you. Agwụ ọ pụọ, o kwuola ya, ọ rịọla ndị delegate. Onye na-abatakwa n'ugbu a wụ Gọvanọ Udo Ọtọmbụ nke Akwa Ibom sokwa na-azọ ihe a. Onye a wụ Gọvanọ Akwa Ibom steeti Udo Ọtọmbụ. Your Excellencies, fellow countrymen, those in this area, those who are watching us out of the view. My name is Udo Emmanuel. Onye na-ekwu okwu bụ Udo Emmanuel bụ Gọvanọ Akwa Ibom steeti. Ọwụ ndị Ọtọmbụ aha wụ Udo Emmanuel, Gọvanọ Akwa Ibom steeti. where our party goes, where Nigeria goes. What this country will get, whether we continue in the moment of gloom
lórí àwo òjò Emmanuel Oyèbó gómìnà Akwa Ibom State. Ekwuchala ka ọ dị ya n'ọnụ. Ọ nọzi n'aka ndị deligeti ma ga-atụnyere ya. Onye ọzọ a na-akpọ bụ Ayo Fayose ile anya n'elu ebe o si na-agbadata. O so na ndị na-azọ ọkwa ọchịchị ịbụ onyeisi ala Naịjirịa n'otu pati PDP. Onye bụ onye bụbu gọvanọ Ekiti steeti Ayo
Ayoshi ọ na-agwa ndị delegates okwu iji hụ na ha ga-atụnyere ya vootu na ntụliaka ime ụlọ a na-eme n'abalị a. Dịka sikwo na mbụ, a ga-akpọ ndị niile chọrọ ọ bụrụ na ị na-esonye anyị ebe anyị nọwụ na Aba, ime ama ga-atụnyere ya agaghị atụnyere ya, mana nke doro bụ na taa a ga-emechapụ niile gbasara ntụliaka. Ndị otu pati PDP efola ntutu kasị a ga-ahụrịrị isi ya. Anyị ga-anọ ebe a na-ewetara ụlọ aka o si aga. Onye ọzọ na-apụta, ndị na-akwado ya na-agụrụ egwu. I want to honor myself for the very first time. To be able to my mother, I must confess that onye na-ekwu okwu ugbu a bụ Chikwendụ Kalụ, o so na ndị na-azọ ọkwa ọchịchị a. O kwuchaa, onye ọzọ ga-agbagotekwa okwu ya.
in the nation. The delegates are here today. And you everything to us. We are responsible. It's Nigeria is Nigeria is passing a very trying time. We need to sit down and reflect everything. We need to know that question ourselves. We have done it before. In my past time as a minister, I have seen people have done it. In most today, we are deliberating on some more resources to do so much. Of course, we need to do this. We have been trusted because people from the past understand us and they trust us. Because we have so we need to be close. Insecurity is our problem. The economy is facing lots of problems. We need to keep our national self-esteem. Today, Nigeria has committed in terms of we need to assess it. You have a very, very important task of one delegates. Take your time. Use it. Look at those capacity. Jordan can do it. I have gone through intimidation. I have known elections in very difficult circumstances. It is not just about becoming a candidate. You need somebody that will become a candidate. Before becoming a president, I'm already acting presidential. I've been very Nigeria, speaking to people and giving them hope that President Nene will be able to
Ọ bụrụ na ị na-esonye anyị, ebe anyị nọ bụ na ama egwuregwu 23. Ihe na-eme ugbu a wụ na a na-akpọpụta ndị niile tiri mmanya ịzọ ọkwa onyeisi ala ka ha pụta bịa gwa ndị delegates okwu ikpeazụ ha ga-ekwu tupu ndị delegates eme ntuli aka wee họpụta onye ha chọrọ. Ee, o nwere ndị kwuburu ka ha Atiku ekwugo, Udo Emmanuel ekwugo, Anakweze ekwugo. Maazị Sam Ụwa bụ nwa
thank the leaders of our party